ịnụtụ isie asa onye Igbo ị ga-achọpụta na afọ Igbo na-anakwa ana o afọ Igbo na-anakwa ana o ka m na-akọwagasị about iwe gbasara asụsụ Igbo na omenala Igbo na-ana ana Igbo na afọ Igbo na-anakwụzi ana ndị Igbo ọ na-emezikwa ha ifere ịza afọ Igbo Chiamaka Nnamdi Okeke Chukwuebuka Chinelo Chinyere amaghịzi m mmadụ one bụ ndị Igbo ịma afa ha that is especially this new generation that the parents dey proud ịmụta ụmụ kịta baa ya afọ Igbo ama mmadụ one around you ịnotice na parents kịta nke this generation of parents kịta dey proud of ịmụta nwa baa ya afọ Igbo even ịza surname ịza afọ Igbo ịza afọ Igbo aza ịza aza ọ na-emekwuzi ụmụnne anyị ifere ma ịchọpụtara ndị Igbo ka ife a na-eme ifere unlike ndị Yoruba na-aza afọ ha zaruwaga ya n'isi no matter how long ọ dị etofu ya sutu ogologo ha dị proud of it negodi anya na-eru anya ha na ofuma ifu na ndị Igbo afọ Igbo na-anakwa ana o mmadụ nwụọ nwa kịta ọba ya Michael nna ya afa nna ya bụ Johnson or Lawrence afọ oyibo ya afa nna ya bụ Okeke o tufuo ya na-akpọ ya Michael Johnson or Michael Lawrence time is coming the way I see ndị Igbo kafasi aka mama ihe ọ bụ revolution aghọta m ụdị revolution ndị ife a about identity of ndị Igbo na ana let's give ndị Igbo the next 50 years or 70 years ife eji mara ndị Igbo identity of ndị Igbo nwere ike ịdị completely wiped off Igbo nwere ike Igbo ama nwezi identity aga amazi ebe ndị Igbo siri self as a people, as a nation, as a race, or as a tribe. Because I am one with the Alpha. Alpha, I got as a book and daughter, when I have on the other. Alpha, and Asa, a book and daughter come. Okay, because we Bokita Afiabo. Let's give example. We Bokita Afiabo Priska. We Bokita, we Bowan, Afiabo Priska. Parents here, a make ya on a hit near Afibo. But when they make a home one, or they proud of having Igbo. When they use the Priska's first name, be more proud of that one. Now, so name Yabo Okeke, have you not proud of it? They make one, that fan Nanyawa, the son name Nanyawa, Okeke, Atotaroto, Adetara palatable, you know? Yes, so Adetara beautiful. So that Afania, Bo Peter. You know, he prefer ka nwa anwa oche ịza afa ka ọza Priska Peter. Na nwa ahụ mụkwa ụmụ kịta ụmụ ya nwere ike zawakwa Peter maọbụ afa di ya bụrụkwa onye nwekwara similar orientation na-azakwa afọ oyibo asa afa nna pasa ya to ụmụ ya chekiken ị ga-achọpụta na time may come na afọ Igbo ga-adị completely erased. Onye fichere maka nke a